Akwụkwọ Ọpụpụ isi nke itoolu. Jehova wee sị Mosis, Gbakwuru Fero, gwa ya okwu, sị, Otu a ka Jehova bụ Chineke nke ndị Hibru sịrị, Zipụ ndị m ka ha wee fee m. N'ihi na ma ọ bụrụ na gị onwe gị na-ajụ izipụ ha, ma ị na-ejigide ha, lee, aka Jehova dị n'ahụ anụ ụlọ gị nke dị n'ọhịa, n'ahụ ịnyịnya gị niile, na n'ahụ ịnyịnya ibu gị niile, na n'ahụ kamel gị niile, na n'ahụ igwe ehi gị, na n'ahụ igwe ewu na atụrụ gị. Ajọ ọrịa nke na-efe efe nke dị arụ nke ukwuu ga-adị. Jehova ga-akpa oke n'etiti anụ ụlọ Izrel na anụ ụlọ Ijipt. Ọ dịghị ihe ga-anwụpụ n'ihe niile ụmụ Izrel nwere. Jehova wee debe mgbe a kara aka sị, Echi ka Jehova ga-eme ihe a n'ala nke a. Jehova wee mee ihe ahụ n'echi ya, anụ ụlọ Ijipt niile wee nwụọ. Ma n'ime anụ ụlọ ụmụ Izrel ọ dịghị otu nwụpụrụ. Fero wee ziga, ma lee, ọ dịghị ma ọ bụla otu nwụpụrụ n'ime anụ ụlọ Izrel. Obi Fero wee dị arọ, o zipụghịkwa ndị Izrel. Jehova wee sị Mosis na Erọn, Kpọrọnụ n'onwe unu ntụ oke ọkụ njuaka abụọ ka Mosis wụkwa ya n'ihu eluigwe n'anya Fero. Ọ ga-aghọ uzuzu nta n'elu ala Ijipt niile, ọ ga-aghọkwa etuto na-agbapụ mgbapụ n'ahụ mmadụ na n'ahụ anụmanụ n'ala Ijipt niile. Ha wee kpọrọ ntụ oke ọkụ guzo n'ihu Fero, Mosis wee wụọ ya n'ihu eluigwe, o wee ghọọ ihe etuto na-agbapụ mgbapụ n'ahụ mmadụ na n'ahụ anụmanụ. Ndị ode akwụkwọ dị nsọ apụghịkwa iguzo n'ihu Mosis n'ihi ihe ofifi ahụ, n'ihi na ihe etuto ahụ dị n'ahụ ndị ode akwụkwọ dị nsọ na n'ahụ ndị Ijipt niile. Jehova wee mee ka obi Fero dị ike, o geghịkwa ha ntị, dịka Jehova gwara Mosis. Jehova wee sị Mosis, Bilie n'isi ụtụtụ, guzo onwe gị n'ihu Fero, sị ya, Otu a ka Jehova bụ Chineke nke ndị Hibru sịrị, Zipụ ndị m ka ha wee fee m, n'ihi na ọ bụ na mgbe a ka m gaje izite ihe otiti m niile n'obi gị, na n'ahụ ndị ohu gị, na n'ahụ ndị gị, ka ị wee mara na ọ dịghị onye dị ka m n'ụwa niile. N'ihi na ugbu a m ga-esetịpụworị aka m, were ajọ ọrịa na-efe efe tigbuo gị na ndị gị, e wee zọpụ gị n'ụwa. Ma otu ọ dị, ọ bụ n'ihi nke a ka m guzoworo gị, ka m wee mee ka ị hụ ike m, ka e wee kọkwa akụkọ aha m n'ụwa niile. Ị nọ na-atụli onwe gị elu dị ka ọbọ ihe imegide ndị m ruo ugbu a, na ị gaghị ezipụ ha. Lee, dị ka mgbe a echi, m gaje ime akụ mmiri igwe dị arọ nke ukwuu ka o zoo, nke akụ mmiri igwe dịka ya na-adịghị n'Ijipt site n'ụbọchị a tọrọ ntọala ya wee ruo ugbu a. Ma ugbu a, ziga, mee anụ ụlọ gị na ihe na ndị niile i nwere n'ọhịa ka ha laghachi n'ụlọ ọsọ ọsọ. Mmadụ ọbụla na anụmanụ ọbụla nke a ga-ahụ n'ọhịa, nke a gaghị achịkọta ha n'ụlọ, akụ mmiri igwe ahụ ga-adakwasị ha, ha wee nwụọ. Onye na-atụ egwu okwu Jehova n'etiti ndị ohu Fero mere ndị ohu ya na anụ ụlọ ya ka ha gbaghachi n'ụlọ. Ma onye na-etinye obi ya n'okwu Jehova hapụrụ ndị ohu ya na anụ ụlọ ya n'ọhịa. Jehova wee sị Mosis, Setịpụ aka gị n'ahụ eluigwe, n'ihu eluigwe, ka akụ mmiri igwe wee dị n'ala Ijipt niile, n'ahụ mmadụ na n'ahụ anụmanụ na n'ahụ ihe ọkụkụ ọbụla nke ubi n'ala Ijipt. Mosis wee setịpụ mkpanaka ya n'ihu eluigwe, Jehova wee nye egbe eluigwe na akụ mmiri igwe ọkụ wee na-ejeru ala. Jehova wee mee ka akụ mmiri igwe zokwasị ala Ijipt. Akụ mmiri igwe wee dị, ọkụ na-anwudekwa onwe ya n'etiti akụ mmiri igwe ahụ dị arọ nke ukwuu, nke ihe dịka ya na-adịghị n'ala Ijipt niile site na mgbe ọ ghọrọ mba. Akụ mmiri igwe ahụ wee tigbuo ihe niile nke dị n'ọhịa, ma mmadụ ma anụmanụ, n'ala Ijipt niile. Ọ bụkwa ihe ọkụkụ niile ọbụla nke ubi ka akụ mmiri igwe ahụ tiri, ọ bụkwa osisi niile ọbụla nke ọhịa ka o tipịara. Naanị n'ala Goshen ebe ụmụ Izrel nọ ka akụ mmiri igwe na-adịghị. Fero wee zie kpọọ Mosis na Erọn sị ha, Emehiewo m ugbu a. Jehova bụ onye ezi omume, ma mụ onwe m na ndị m bụ ndị na-emebi iwu. Rịọnụ Jehova, n'ihi na o zuwo bụ ọrụ Chineke na akụ mmiri igwe ndị a. M ga-ezipụkwa unu, unu agaghị eguzokwa ọzọ. Mosis wee sị ya, Mgbe m si n'obodo pụọ, m ga-agbasara Jehova ọbụ aka m abụọ. Egbe eluigwe niile ga-akwụsị, akụ mmiri igwe agaghị adịkwa ọzọ, ka ị wee mara na Jehova nwe ụwa. Ma gị onwe gị na ndị ohu gị, amawo m na unu atụbeghị egwu ihu Jehova bụ Chineke. E tikwara flax na ọka bali, n'ihi na ọka bali nara oko, flax na-ama ifu. Ma e tighị ọka wit na ọka spelt, n'ihi na ihe ahụ etoghị. Mosis wee si n'ebe Fero nọ pụọ, si n'obodo pụọ, o wee gbasara Jehova ọbụ aka ya abụọ. Egbe eluigwe niile na akụ mmiri igwe wee kwụsị, a wụsịghị mmiri ozuzo n'ala. Fero wee hụ na mmiri ozuzo na akụ mmiri igwe na egbe eluigwe kwụsịrị, o wee mehie ọzọ, mee ka obi ya dị arọ, ya na ndị ohu ya. E wee mee ka obi Fero dị ike, o zipụghịkwa ụmụ Izrel dị ka Jehova kwuru site n'aka Mosis.